Chukwu nweta ụbọchị nweta amala ya 70 years old onye ji n'ụtụtụ tamụ eji n'isi ụtụtụ mebe ibe ha onye akọzi na chi ya ọnụ ụwa site onye bụzi na-eshi mma ụba si na chi okwute nwanne m amara ịmana gị na ịda na ọ na-achọpụ oge ọbụla ansị ma mmekwuru okwe gị ma ọ na mmekwuroro gị mana ikwudolu m ekwurolu gị ọkpa kedu ebe na-eme n'anya gị na telivishọn ka mmadụ ma ma ọ gị isoro ndị kpọrọ rizọtụ prezidenti wa anyị na-eme ya gradually by gradually o ya elu oge Peter Obi ya agbago n'ọkwa ọ ga-aka ya abịa tinye ọnụ anyị bụ ndị nnukwu lọya mana ọ bụrụ ya ka m ji bịa kedu ebe mere ebe ọzọ bịakwute m ọ bụ ndị nna ọlụ. Yes, I can see. One of my brother named birthday. Nebe. Sri Lanka ka na agwa gị. Ịma na even na ebe international. Oh. Ya bụ ezeonyeobodo na Sri Lanka, odogwu na Sri Lanka. Yes. Mbọsị na birthday. Ọ na birthday na 3rd of March. Yes. March ya ịbala kịta. 3rd ya ka ọ ya birthday. And achọrọ m ịmagona abụ government man. Achọrọ m ka ibute gas ekwe m ya nkwa na m ebute gas ejiji ozi mbọsị ịmana ọkụ onwe ibe mmenwu ọ masị situation dị na Nigeria ọ na-anụsị anọ na achọ ka anyị mee ka Peter Obi na-agbago ka anyị ncha na-eli oli a once mana unu dakwala aka unu kala ikpe a once Peter Obi abụrụ president a once ya bụ onye ekwelu Augustine Nwalioba na ụmụ enwere m anam Augustine Nwalioba na-enwere m eze Igbo sababi na ibe na-ege ntị mana ndị mụ enwere m enwesighị ego kpam ba na-ebi ezi na ala Igbo n'obodo Igbo ka ba na-ebisi asịrọsi ekwusi n'ike na-ekwusi ike okwute nwanne m ịnwasị m bute gas ihe ebute gas of course ihe ebute gas ihe ebute ndị nnukwu almost 4 ihe nweta advance ka ndị ele ọgam nweta advance ka ndị ele ọgam ịmana ịmara ịghọtara ka o si adị ịmana ịmara onye nwere ụdị nwe na gọọmenti man ka mbụ okwu niile one ndị gọọmenti na-eti anyị na problem anyị nọ na kọntraktị so atụrụsụrụ m ndị gọọmenti nye m cash God have mercy upon us. mana adị m cashless kịta mana nwere ezigbo ọkwụ m ka ebu ka anyị bịa ka anyị mee ya n'usoro ka ibe ọbụla gaa nke ọma butere nwayọ mbute gas nwa kịta na abili agaba ọ nwere nna kpọrọ fon akpọ na mmadụ na fon emesi nwere ike inye ndị nebọ gị nye ka mmemme ndị obele niile ndị obele ya dịkwa mmiri na-esi ọrụ onugbu ma obe o nwere ebe ị na-emechi obute ndị nnukwu ka anyị bute moto nkobele ka ebu onye ka ji nwa arụ anyị hụ unu bụ ndị gọọmenti ka anyị na-ayọ n'obodo nkwụ adọrọ n'ebe anyị jiri nkwu eme iwe nọ gas nke bụ ezu ya gaba ka anyị gaba ka m butekwu okwute kiri na-eme nwere ya akwụsịkwa oge ịmana ka m gwa ndị ndebọ dịka ọ bụ na ọ pụtago bụ ọga m unu si na alụsịgo m na ndị be anyị sị m mụ bụ ya na ọ nwetago ọlụ ọzọ enwetago m ọlụ ọzọ rapịanitisi gị enwere ebe ị na-ezili ọzọ okwute nwanne m ka isi ibe ịma na ọka nwa na ibe